Igbo Unification Movement, anyị zuru ezu. Anyị zuru ezu. Anyị zuru ezu, nothing chigi. Our small Nothing anyị mega. sokwere ebe ahụ ka m kwuo ka o si dị. Ihe a bụ ndị nọ available within Asaba na Onitsha ka No be lie, no be lie. Our men in Benin, Lekekwe Enuani Cultural Lagos, Forum. and some people that have traveled. Enuani Cultural Forum. Power, power. Follow Enuani Cultural Forum. Follow Deputy Jesus. Follow this guy. Ụkwana This guy Ancestral get more than Redemption. 50,000 followers. This guy follow. Follow Igweze. Chairman. Chief, chief, Chief. Chairman ndị na-asọ bịa. International. Ịnụgo maka ihe a? Sanko. Ịnụgo maka mmanya a? Sanko. A ga-were mmanya a mee Christmas a ịbata next year kọrọ anyị. Follow Benjamin Ofochi. Yes, Atagana. Ofochi, Barrister Ofochi. But enwere ya tumor maka ọha. Nke ọ bụ eziokwu. We keep in touch. Anioma State for a reason. We move. Mba. Mba.